Igbo bụ Igbo ọma na-ege ntị daalụ nnọọ ka isi wee na-anọnyela anyị ọ ka bụkwa ụtụtụ ọma n'isi mbido TV ka anyị ji wee na-abịa n'obi dị anyị ụtọ na ịnọ ebe a na-enene anyị katikisi mana ọ bụrụ ụmụ Igbo anyị ama nọkọ ebe a nụwa anyị na-asị unu daalụ isiokwu anyị ji tata bụ nnọọ isiokwu gbara ọkpụrụkpụ nke a na-asị ọlụ nne na nna n'ebe ime na ụmụ ha megịnị na-aga n'iru anyị emetụzigo ọtụtụ ihe dị iche iche ọ bụrụ na ọkịta ka ị na-abata ana masị Igbo ukwu gị megịnị nye oche n'ihi na isiokwu gbara ọkpụrụkpụ nke megịnị ga-abara gị olu biko ị na-enekwa ya n'ife onyonyo anyị ga-afụ social media platforms anyị Instagram, Facebook, Twitter, YouTube biko ịbịa na www.isimbido.tv anyị agba dịka efife isola megịnị wee na-etinye ọnụ ngwa ajụjụ gbagwojuru gị anya n'isiokwu anyị na-ekwu maka n'ụbọchị tata maọbụ nke anyị megoro ri mana o nwere ajụjụ ga-ajụ ya biko zitela ya ozi n'akara ị na-afụ n'isi na n'ihe onyonyo a biko anyị ga-azacha ya the catechist ọbụkwa ezigbo ọkọbi ka m kwuru anyị ga-aza onye ajụjụ dịka megịnị ka ọ na-adị gị mma otu ebe anyị na-abazi kịta na-asị anyị na-ekwutadị ọlụ nne na nna ekwudogo ọtụtụ ihe dị iche iche mana tupu anyị aga ezumike o nwere ihe dị catechist kpọ n'ọnụ achọrọ m ebigo ị na-ene m anya o nwere ihe okwu ikpụ n'ọnụ mgbe anyị bife anyị ị na-ene m otu na-ekiri ka ị na-ekwu na-aga n'iru Igbo ndị ọma unu mana ya bụ okwu anyị na-ekwu n'ụbọchị taata dịka Ada Jizọs ji wee kwuo anyị ekwutala ọtụtụ ihe dị iche iche eziokwu kama ihe mewu na achọrọ m ka anyị dịka anyị ga-enyeta obere ndụmọdụ ọ ya dị mma ka anyị nyeta obere ndụmọdụ maka na dịka eji wee kwuo ọ bụ sọsọ nne na nna wo ndị nne mụrụ nwa na ọ bụghị mụrụ nwa apụtara na ọsọ gị na-azụ ya maka ọ na-adị mma asị na ọ na-eme nwata mme ọfụma asị na ọ bụ nna ya mụrụ mana asị na nwata mee omume dị ọjọọ asị na ọ bụ nne mana ọ bụghị ihe kwesịrị ekwesị maka na o nwere ofu nwaanyị mma efuru nwaanyị a ọbịa nnọọ ọ na-enye nwa ya nwaanyị o nwere dịka ụdị okwu ọ na-ada agbagasị ya gịnị ka uwe ụdị okwu ọ na-agbagasị ya ka ọ ga-eji wee mee gịnị na-anapụta ụmụ nwoke ego ọkwa efu na ihe a n'ọbụ ihe ọbụ ihe a ga-eji mara ndị Igbo maka na ya kwụọ nwa afọ Igbo eziokwu mkpọya ofu mbọzị nsị ya nne ụdị okwu a ndụmọdụ a ị na-enye nwata o were ya too ọ ga-abụ ihe ọjọọ maka na dị mma ịmụta nwa ọ kachasị ndị nwaanyị ụmụ anyị ndị nke nwaanyị ọ bụ eziokwu ndị nke nwoke ọ dịkwa mma ị na-adụ ha ọdụ maka na ị na-anya ga-afụ na ọtụtụ ndị ụmụazị kịta ndị nke na-eme nke ha na-akpọ yahoo ọbụna ezigbo ihe onwe ezigbo ihe mana ọtụtụ ndị nna na-asị ka ha jee onye aka oje kpata ego eje bute ego ụzọ ọbụla ji ebute ya bụ ego na gbasaghị ha achọghị ịnapụ okwu n'ọnụ enwe ndị na-asị nne ife adịgo ọ bụ na ọ na-ebutere ha n'ego ọ na-asị ọnwụnwa m ka ọ bụ omeka nna ya ekele dị Chineke omeka nna ya bụrụ ihe ọjọọ ịghọtago nwata ahụ nwere ụdị ndụ a wee too ụmụ ya wee too ebu na nwata abịa oje na-ebute ego asị na onye nke ahụ ya bụ nwa m ya bụrụ ihe jọgburu onwe ya na njọ dịka nji wee na-ekwu nwata nwaanyị ọbịa kpọ nwa ya nwaanyị si ya nne jee ka nata onye dị otu ego efu na nwata na-agba olubekwa afọ 18 olubega na afọ 18 nne ya wee na-eme gịnị na-azụ n'ụzọ ọjọọ ọgwa efuru nwata bụrụ akwụna ya echi asị ọ gịnị mere echewa onye ụkọchukwu eji ekpere ya ekpere si na ofu mmụọ ọjọọ nke ọ na-enye ya nsogbu ya na-eme ya ọ bụ ihe ọjọọ anyị na-ekwu biko nne iwu onye nna ọrụ dịrị nne ọrụ dịrị nna maka ọ na-eme ọtụtụ ndị nna ịma ha na-eje na-agba mbọ iji wee chọta ihe ezinụlọ ga-eri ọ bụrụ gị bụ onye nna ọ nọkwanụ itinye anya maka na ezigbo nne ka m gwa gị eziokwu otu a m nọ kịta ọ na-eme m jesịa bata abịa nwaanyị m ọbịa ya akpọ m sị m na anya na onye nwa m nwaanyị dị otu a na ọkpara agwa dị otu a na-ekwudi omume o mere ihe m emewo oru n'ime etiti abalị kpọlite ya jụọ ya ajụjụ si ihe dị otu a i mere ya ka ime gị ya ọ sị m na-emere ya ọ sị na emeghị ya ọ bụrụ ihe nke ya etie ihe maka na ọ na-adịcha mma ịrapụ dịka nji wee na-ekwu ọ bụrụ oge ọ ga na-eji ụtalị na-eso nwata ịkpọ ya jụọ ya jụọ ma nye ya ndụmọdụ imepe akwụkwọ nsọ maka na ndị Igbo anyanwụ ndị na-akpụ isi ala anyị were ịsapụ akwụkwọ nsọ gosi ya ebe akwụkwọ nsọ kwuru si na izu ori n'ọbụ ihe ọjọọ
nwata nwaanyị nwata ịtụ asị ọ bụ ihe ọjọọ ịgba ọtọ na-aga n'ezi na ọ bụ ibe ihe agba mbele ukwu agba na-enweghị isi na ọdụ na ọ bụ ihe ọjọọ ịtụ asị kụwasịala ụmụ ihe ndị a chelekwa dịka asịkwa na nnapụghị okwu n'ọnụ nekwana ụfọdụ ndị bụ nna ịmara nwe ka o jide landlord ụgwọ maọbụ onye oji eje ebe oji nara wambọtụ ọ bụ na ebe oji na-acha wambọtụ ojide ụgwọ ka m kwụcha ihe nnekwu ihe ọmazie na mgbe landlord ya abịa maọbụ onye oji nara wambọtụ ya abịazi na ọsị ya ọbịasị ya Nkechi jee gwa landlord na-abịa gwa na m anọrọ ya agụụ nna na-ekuziziri nwatakịrị ka eze gịnị ka eji asị asị biko onye na-eme ụdị fedo ụtọ ọ bụkwa sọ nwoke ma nwaanyị bịa ije gbajiri ego wegolu ntọlịka ịma na ị nwere ego ya ejigote ntọlịka ije gbaji ego ma ije nara nwaanyị ibe gị n'aka isi ana ị ga-akwụ ya mana ịma na ị nwere ego mana ị chọrọ ịdụ ka ọdazi oluzie mgbe a bịara ịnara gị ego isi nwaanyị ji tụọ asị ị na-ekuzili ife ọjọọ biko ọ bụrụ ọlụ gị wee kpakọ nwatakịrị dịka ka ji ka o wee megide ka o wee tụọ ọfụma biko tupu a na-asị nwaada Thelma biko ka ịdụgụnyegodo ụmụ Igbo ndụmọdụ biko ọlụ ha nye nne na nna ndụmọdụ ma iwu nne ma iwu nna ma ịbụ onye nlekọta biko a na-achọ ka ịdụ ọhụrụ ịma na mụ ya asị ka Thelma ka o kwuchite ọnụ ụmụazị Thelma ga-abụ ịma ọnụbeghị di kama ọ ga-abụ nwa agbọghọbịa ga na-etolite bụkwanụ nwa agbọghọbịa azụlitere dịka na ụzọ ịtụ egwu Chineke ka ịdụ ụmụ Igbo anyị ụmụazị na-etolite ndụmọdụ ga-eme ka ha wee mee gịnị ka ha wee tolite n'ụzọ Chineke wee bara nne na nna ha uru Thelma ndụmọdụ m nwere echọrọ m ịpụ ụzọ kpatụ aka na ihe gbasara ndị nne na nna nwatakịrị achọrọ m ka ndị nne na nna mara na ihe ọbụla ị na-eme n'ihu nwa gị ọ na-ele gị anya ana ọ na-amụrụkwa maka ị ga-ahụ n'ọtụtụ ezinụlọ enwere ndị nne ha bịa ha kwụọ ndị di ha ihe maọbụ ha na-abara ndị di ha mba maọbụ ha na-akpọchi ndị di ha na-akpọ ha taị maka ha enwetaghị ego ihe ndị a ndị ụmụ nwaanyị gị na-elekwe gị adị ama ha lụọ di echi ọgwụkwọ taa ka a ga-eji kpasịwa di ha agwa ndị nna ndị ke na-aṅụ oke mmanya na-aṅụ oke siga na-adachi ụzọ ọha lọta ha akụwa nwunye ha ihe ị ga-amakwa na ndị ụmụ nwoke ndị nwere n'ụlọ na-elekwe gị anya ya wee echi ha lụkwa nwunye nke ha ebidokwa kpọwa ụdịrị agwa ndị a ya wụ ndụmọdụ m na-enye ndị nne na nna wụ mgbe ọbụla ka ha mara na ndị ụmụaka ndị a na-elekwasị ha anya ọ wụ otu a ka ha na-eji amụta ihe ya wụ ndụmọdụ nwekwara n'inye ụmụaka wụ akparamagwa ndị ọma ndị ahụ ị na-ahụ nne na nna gị na-akpa n'ezinụlọ ka ị nwee ike na-esoro ha na-akpa ụdịrị agwa ya bụ na nne na nna gị na-agụ akwụkwọ nsọ wụrụ ndị na-aga ụka na-aga chọọchị na-efe Chineke ka ị wụrụkwa onye na-efe Chineke dịka nne gị na nna gị na-eso eme ya kwa na nna gị na nne gị anaghị aga chọọchị ị nwekwara ike lee anya gị hụ na ndị bi gị n'akụkụ na-aga ụka gị sorokwa ha mụọ ezigbo agwa ya wụ ndụmọdụ nwere inye ezinụlọ taa ndụmọdụ nwere inye unu gị bụ nne gị bụ nna dịka ka m asị na ka anyị nwa agba ọzọ n'isiokwu anụnwa maka na isiokwu a dị ọtụtụ o nwere ọtụtụ ihe anyị kwesịrị imetụ aka anyị ka ya emetụ aka o biko mana otu anyị kwutere n'ụbọchị taata anyị atapịsịgo ụdị ihe dị iche iche dị oke na ọlụ gị ịzụlite nwatakịrị oke na ọlụ gị ibi ezi ndụ n'iru nwatakịrị ọ kasị nakwa nnekwu na-eche adị ya na-eme gịnị adịdị ya na-enele anya biko ụmụ iwe na-ege ntị biko ọ bụrụ na nwa Chineke zụpụta ụmụaka gị n'ụzọ nke Chineke ọ bụkwa ụtụtụ ọma ka anyị ka nọkwa n'Isi Mbido TV aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Odukwe nke onye ji eme gịnị na jide onye a na-asị na ị na-eme ọfụma jide ka ije mana asị gị raa ka ije ịma na ife na-eme adọrọ mma biko tụkwasị Chineke obi ị ga-azụpụta ụmụaka n'ebe ọ dị mma ọ dị mma Igbo ndị ọma biko ana m ekele unu ekele n'ụbọchị taata unu ma na anyị ata anụ kwa wee jaa eze asị na ọ na-adị mma onye mara asụ ya sụọ n'ikwe ma ị ma asụ ime gịnị ịsụọ n'ala biko ana m ekele unu n'ụbọchị taata ana m asị ọ ya dịrị nwoke mma ọ ya dịrị nwaanyị mma ọ ya dịrị ikwu na ibe mma ọ ya dịrị ụmụ Igbo mma ebe ọ bụla